Ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba. N'ụbọchị taa na oge awa nke eziokwu, isiokwu anyị bụ ihe niile ị kwesịrị ịma gbasara chi onye ụwa gị, ya na ịgọ mmụọ maọbụ ịgọ ọfọ, ya na kere ihe ọ bụ spiritual exercise, kere ihe a tụrụ anya na ị ga na-eme dịka onye ọdịnala Igbo ka ị wee wulite ndụ nke mmụọ gị. Agba nke abụọ ya anyị kụzi part 1 ya yesterday. Maka ndị ọpụta abụ izi ha na-afụ m na soshal midia, afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Ebe ọ bụ na isi esonyere anyị n'oge mgbasa ozi a, any social media handle or from YouTube, Facebook, TikTok, or any other social media handle, and our Instagram, all over the globe, metụ aka na share button. N'ụbọchị tata, gee ntị ma gee ntị nke ọma, ị ga-amụta ihe ga-abara gị uru na ndụ a. Ọ bụrụ na ị wọchibụrụ agba nke mbụ ya, gabarụ ji wọchị ya. Ozi anyị ji wee bịa bụ announcement dị mkpa bifo anyị banye na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa, aja anyị na-achụ n'igwe
nke ọnwa June ga-ebido na June 6th last kwa for 14 days kwụsị na June 19th ụbọchị a ka anyị ji achịkọta ya chụọ aja dị iche iche chụọ ma aja eburu na temple wee chịkọta ya na-agọzi ọfọ n'isi ndị niile sonyere na ya bụ aja tiri ọnwa June agwụ ndị na-esonye bụ na aja nkwa ọnwa ọbụla amadụgo ka esi eme mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme bụ ịfọwọdụọrọ anyị 3 prayer request gị email donation token to the account number ịchatị ya m na WhatsApp ka m gwazie gị other details I need from you in order to book you ka iso na ndị a ga-achụrụ aja n'isi ha n'ọnwa June. Chatị ya m na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Then ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Ọkwa nke abụọ bụ ọ bụrụ na ị na-arụ n'elu television channel and ị chọrọ ide show ihe onyonyo anyị na television channel gị chatịa m na WhatsApp. Ị nwekwara ike ije na our YouTube channel ebe ị ga-afụ maka our Nollywood movies. Ị ga-watch our movies. Our movies are very unique because we are space setters. Gaa na Ugochi Tubelu movie productions na YouTube ebe a ka ị ga-watch all our movies. Nke ọzọ bụ na ya bụ movie anyị na-sponsor bụ ụzọ anyị si agbasa ọdịnala Igbo ka anyị wee nwee ike wee correct ya the wrongs of the past. Ị na-enecha ya imetụ aka na share button. You can subscribe to our YouTube channel ka ọ ga-abụ ihe ọbụla anyị post na YouTube ka ị nwee ike na-enweta ya. Ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Echefukwana na ịgba afọ ya na-akwụ ụgwọ mana canceling wụ free. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara chi onye ụwa gị. Onye bụ chi onye ụwa gị? N'ọdịnala Igbo akpọrọ ya chi onye ụwa gị ya guardian angel n'olu bekee. Ịgakwa n'okpukpere niile all over the globe ọtụtụ kpọrọ ya guardian angel dịka ndị ụka ọbịa. Ụfọdụ kpọkwara ya spiritual guide mana ihe ọsọ gị kpọọ ya maọbụ ihe okpere ọsọ gị kpọọ ya ihe ọ pụta bụ na o nwere mmụọ na-eche gị ya personal guide nwee kọwakwala gị na-eto gị na mmụọ a na-eche gị ga-esi wee dị n'udo maka n'ihi na mmụọ a wee onye maara ihe mara. Ụfọdụ kpọkwara ya third eyes ya spiritual eyes. Chi onye ụwa gị abụ mmụọ mara ihe mara ọchịchị obi gị maka na onye nwa bụ the closest being to you. Ọ malugo ebe ọ ga-ebunye mkpa gị ma ọ bụ ayịyọ gị ma ọ kpọrọ ekpere gị ma ọ bụ ịga ọfọ gị ebe ọ ga-ebu di ya ka e wee nwee ike solve ya problem. Wee na-agwa gị ka mma gị atụ etu ya ịbụ onye Naijiria onye isi ala na-achị Naijiria ụlọ gị wee na-agba ọkụ nwanne ị wee na-akpọ kọlụ a na-agba asụrụ ọkụ nọmba nwanne ị ga-anọ n'ịgba asụrụ ọkụ nọmba ụlọ ga-agba ọkụ pieces. Ịghọtara ya? Ihe kpatara ya bụ na ị mara how things work. Ọ bụrụ na ị ma na-ekere ọrụ eke ihe ị kwesịrị ime ọ bụrụ na ụlọ gị na-agba ọkụ ịkpọọ ndị fire service closest to you. Ọha bụ ndị ga-abịa straight bịa solve ya problem. Mana ị na-agba asụrụ ọkụ I can tell you before PA to the PA to the PA to the Mr. President ga-epick ya call and Mr. PA President wee direct waka call to fire service ndị ga-abịa gbajere ụwa ọkụ ụlọ ga-agba ọkụ pieces. Ịghọtara ya? Maka na follow the wrong route maka na ekere ọrụ eke. Ya guardian angel bụ guardian na-agaide gị onye nwa maalụ ka isi eje ka isi ana. Ọnya ka ndị Igbo spirituality kpọrọ chi onye ụwa mmadụ. Now chi onye ụwa gị bụ ya spiritual guide. Ị ga na-alink yourself with ya chi wee na-ajụ gị before you bido business ahụ ị chọrọ ime did you communicate with ya chi onye ụwa? Ihe niile abụ ihe ị kwesịrị ime ka chi onye ụwa gị na-anọ n'ihe niile ị na-eme mara ihe ị na-eme maka na ekwu n'ọchị ya bụ ụzọ na onye bụrụ chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Chi onye ụwa gị bụ the closest being. Ị ga na-akọwatalụ ka isi eje ka isi ana. Ọnya ga-abụ ọkwụdoro gị ife wee na-agaziri gị maka na ndị Igbo na-atụ ilu chi na chi onye adịghị n'izu na isi na-achị ya wụ meaning ọ bụrụ na chi gị
chi onye ụwa gị asọpọtụrụ ka ihe mee gị, you will live long and grow gray hair. ịghọtara ya? Now ihe ọ pụtara bụ na before ihe ọbụla eme gị, ọchị onye ụwa gị bụ the last man standing, onye bụ the closest being, nye abụ onye na-eche gị. Ndị ụka gbara ya gbaa onye nche gị. ịghọtara ya? Ọnọdụ ọnwụ na efu Mr. President, ị ga-afụ that security guard na-akwụ ya n'azụ. ọkwa ịma onye bụ the closest security guard na ya nọ. ịghọtago? ọrụ ya bụ idefend ya, kama mgbọ ga-atụ president ya tụọ ya. ịghọtara ya? Etu a ka ọ dị na mmụọ. So ihe na-achọ ịgwa gị ka cordial relationship dị between Yachi, you and Yachi onye ụwa, because you must have harmony, build harmony between Yachi and yourself in order to have rapport. Ihe wee dịrị gị mma. Nke bụ wee na-akọwara gị ihe bụ spirituality. Ihe nji akụzi nkụzi ya bụ ka ị wee mata ihe bụ genuine ọdịnala Igbo. Akụwagoro m ndị mmadụ, ọ bụrụ onye gwọwa ọgwụ jewe na be dibịa gwọwa ọgwụ ọ sị na ya bụ onye ọdịnala. Ọ bụrụ eziokwu. Igbo spirituality bụ is a spiritual development. You develop by yourself. Number one, ị bụrụ onye ọdịnala Igbo, ị ga na-asọrịrị nsọ ana. Nsọ ana anwa mere gị onye na-agụ mmụọ. Nsọ ana anwa ị na-asọ mere gị onye ọdịnala. Ọ bụrụ na esi na iri eje ụka na-anọ n'ụlọ ụbọchị ụka, ị bụrụ onye ọdịnala. Ọ bụrụ eziokwu. Ịghọtara ya? Maka na onye ọbụla nwere ike ịdịsaịdị ma ọ bụ na mmadụ ji nzu ma ọ bụ edo isi na ọ bụ onye ọdịnala. Ọ bụrụ eziokwu. Gwakwa gị na dibia does not represent onye ọdịnala. Enwere ọtụtụ ndị mmadụ na-alụ dibia taa, mana ha ji ike mbute. Ọ bụrụ ọdịnala ka ha na-eme. Ọ bụrụ na ị na-eme ọdịnala, mana ị na-eme ọdịnala ị na-eme ị na-asọ nsọ ala, ị maa na ọ bụrụ ọdịnala ka ị na-eme. Onye ọdịnala, one terrible characteristics of onye ọdịnala ya abụrụrị onye na-asọ nsọ ala. Okenye mmadụ nọ na village na-ekwu eziokwu, agbọ ya n'ikpe a na ọ mara nke ọhịa eziokwu okwuo. Ọ dị eme dibịa mana ọ kwụ n'eziokwu na-awaruchi ya ọjị, onye ọdịnala. ịghọtara ya? So ọ bụrụ dibịa wee profession. Ifuru etu a medical doctor si wee bụrụ profession, etu a ka dibịa si wee bụrụ a profession. ịghọtara ya? So dibịa does not represent ọdịnala Igbo, Igbo spirituality. Maka na o nwere ndị nọ na dibịa mana o ji ike mbute dị iche iche wee na-arụ ọrụ. So ọ dịghị represent ọdịnala. So o nwee dibịa mere ihe ọjọọ, kpọwara ya dibịa, ọ bụrụ ọdịnala Igbo ga-ebuna. Yes, quote me. Ọ bụrụ na onwe onye dibịa mere ihe ọjọọ, ihe ị ga-eblem that particular dibịa. Ime blame okpukpere ọ nọ na ya. Dibia is not a custodian of Igbo spirituality. ịghọtara ya? Yes, dibia bụ onye na-alụrụ onwe ya ọrụ. Dibia mgbọrọgwụ na mkpa ahịhịa ka ọ bụ. So ọ dị represent. So onwe dibia mere mpụ, kpọọ ya na o mere mpụ, na ọ bụrụ na ihe eji maka ihi ya wee sị na ọdịnala dị njọ. ịghọtara ya? Ọ nọ ka pastọ, onwe pastọ mere ihe ọjọọ, kpọọ na pastọ ahụ mere ihe ọjọọ. Ọ bụrụ obubere ahụ ọ nọ na ya jụnyere ya mee. So onye na-achịkwara gị na gị nwaghị ịbụ onye ezigbo onye ọdịnala, ị ga-abụrịrị onye na-agụ mmụọ. Gị na-ebe ego mmụọ, ekwu na Chukwu bụ mmụọ. ịghọtara ya? So mgbe ọbụla ị na-agụ mmụọ, ọ Chukwu na mmụọ ka ị na-efe. ịghọtara ya? Now onye ezigbo onye ọdịnala ga-establish good relationship ga-adịrịrị n'etiti ya na ụmụ mmụọ. And mmụọ enwero mgbe mmụọ ji sị gị mewe ihe ọjọọ ma ọ ịfụ nwunye mmadụ gị duru. ịghọtara ya? Then nke ọzọ m kwuru maka ya bụ ị ga-abụ onye na-aga ọfọ. Ịga ọfọ ọwụ ikpe ekpere. Ị ga na-ewepụta mgbe iji aga ọfọ. Ihe njicha ịkọwara gị ịga ọfọ abụ ịga ọfọ ọwụ ikpe ekpere. Aka nkụwakwu ya ọzọ. Ọ bụrụ na ị na-ege ntị na ebe ndị ezigbo ndị okenye na-aga ọjị, ị ga-afụ ihe ọ na-ekwu. O weta ọjị, ọ sị Chukwu okike ekene m gị. O kerechaa Chukwu okike, nke bụ ọ ga-ayọ ọwụdo biko onwe ebe anyị si mejọ na anyị bụ nwata na-asa ahụ n'afọ n'afọ. Onwe ebe anyị si mejọ si gbaghara anyị, ọkwa eziokwu. Ọ bụrụ na ọ yọchaa ọjị nke anwụ, kwuchaa nke anwụ, ihe ọzọ ọ ga-ekwu ugwu ọ yọbazie ihe ọma dị iche iche ka ihe ọma na-emere ụmụ nwa dị ala, ka ndị nwunye anyị na-adị ime na-amụ nwa n'udo na ọṅụ, ka ihe ọma na-eme na be ndị ọzọ bebe na be anyị,
na ndụ anyị ga-adị na anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ ọ gọchazie ọfụ ihe ọma nwa o wee jụbazie ogu nke a kpọrọ iju ogu ọnya ka ndị ụka kpọrọ back to sender. Iju ogu ahụ bụ onye si na akwa anyị amacha na mpama ya bara nke asị ise ọsị echeche ihe ọjọọ ya eme anyị ya mee onwe ya asị ise ọgbọkọ ụmụ mmụọ si onye ọbụla sịrị ka o mee anyị na ọ karịrị anyị ụnụ nwe ụmụ mmụọ mebe na onye ahụ ụnụ karịrị anyị ụnụ karịrị ya asị ise onye si na ihe ọma anyị emere anyị ife ọma emekwa narị ya asị ise onye si anyị nwụọ onye a nwụọ ka anyị jee akwụ ya onye chere anyị njọ ya were ana zere mmiri asị ise ihe a ka a na-akpọ iju ogu ọnya ka ndị ụka kpọrọ back to sender. Ọnya kpatara iwe ọchịa format of ịga ọfọ ịfụ na ịga ọfọ bụ prayer before ndị anyarị abịa n'ala Igbo. Ndị Igbo na-agọbụ uri ọfọ ịghọtara ya so ndị Igbo na-ekpebu ekpere so ihe ikpe ekpere a ọnya bụ ịga ọfọ and ịga ọfọ nwere 4 points cardinal divisions. That cardinal divisions bụ praises. Second division bụ ịyọ gbasara mgbaghara mmehie. Third division bụ ịyọzi ayịyọ petitioning. The fourth division bụrụzie iju ogu ndị ụka kpọrọ back to sender. Ịfụna na ịga ọfọ nwere 4 departments ebere nwekwa so ana m achịkọwara na ndị ụka ọbịa mụtara prayer format from ịga ọfọ dịbụ riri n'ala Igbo before ha abịa. So ihe m na-achịkọwara gị bụ ọ bụrụ na ị chọrọ ịbụ ezigbo onye ọdịnala ị ga-ewepụtarịrị taịm iji aga ọfọ. Ọ bụrụ iwu na ị ga-eji ọjị n'aka maka ndị nwere ike ị na-ajụ na ebe ya nọ na ya na-enwetawu ọjị. Yes, ndị Igbo kwuru ikwu na-ejide ọjị n'aka kwa ụkwara ndị mmụọ ege ntị ọkwa eziokwu. Yes, mana ọ bụrụ iwu na ị ga-ejiriri ọjị. Ọ bụrụ na ị fụrụ ọjị n'ebe ị nọ ị nwere ike iji nzu this white chalk nzu uwe ihe ọma ị nwere ike iji nzu a wee kwubie okwu ọnwụ na ịpadariziri nzu gị i were nzu gị kpọkuo chi gị na mmụọ niile gị na ha so mmụọ na-emere gị ihe na mmụọ niile na-eri oke n'ụbọchị ahụ ị na-agọ ya bụ ọfọ si ya bịa ma anụ nzu my ancestors bịa ma anụ nzu maka na ihe kwuru ihe akwụdebe ihe ịkpọkuo mmụọ niile na-eme ihe na-emere gị ihe na ndị njelu nke Chukwu na-eri oke n'ụbọchị asị abịa ma nzu ime declaration na ihe ọma ya emere gị inwe ike were obere nzu atetụ n'ihu si na ihe ọma ya akpọ gị n'ihu taa metụrụ ụkwụ gị na ị ga-achọta ihe ọma n'ụkwụ aka ndị metụrụ ụkwụ aka ekpe osi na ị ga-achọta ihe ọma n'ụkwụ aka ekpe metụ n'aka gị ọba aka gị sị na ihe ọbụla itiri aka taa na ọ ya gaziri gị. Ihe a bụ mmadụ ime ihe a na-akpọ positive declaration upon your lives. Ị gara ekwu okwu ọma n'isi gị ịghọtara ya ihe njicha ịkọwa ihe a bụ na ndị ụkọ anyarị riri ndị be anyị eri mgbe gburugburu maka na enwero education system ka ha esi wee kọwara ndị be anyị ka ha nwee ike wee ghọta ihe bụ ọdịnala rie ọdịnala Igbo ịghọtara ya. Akụwagoro gị na nkụzi m sị gị na ọ bụrụ ịgwọ ajọ ọgwụ bụ ndị abụ ọdịnala. Igbo iri ọdịnala bụ spirituality. You must live that spiritual life. ịghọtara ya. You must debe that iwu ọdịnala anwa that 10 commandments, you must keep it. Onye nwa bụ na iwu onye ọdịnala maka ndị mmadụ na-aghọta ihe onye ọdịnala na ọwụ ije ara na be dibịa ma ọ bụ na-awa ọjị bụrụ onye ọdịnala. Ọ bụrụ na ị na-eme ya mana ede asọ nsọ ala na-edebe ihe ahụ asịrị si eme na ma na-ebughị ya. So kedu ihe m na-achịkọwara gị bụ ọ bụrụ na ibido na-agọ mmụọ na-agọ ọfọ ọ bụkwa na ị nwere nzu ma ọ bụ ị nwere ọjị ị nwekwara ike iji ya hot drink. Yes, ị nwere ike iji ya hot drink wee pụọ libation ikwuchi okwu ịkpọkwuo mmụọ niile gị na ha so si ya n'ebe aka lụrụ nwaanyị ka ọ na-atụkwasị di ya ọkwa eziokwu ikwuchi etụsara ha nkwụ n'ala si ha na ihe ị na-enye ha nkwụ okwu ike wee dị ha wee na-alụrụ gị ọrụ ha mekwazie ka ị na-apụ ọkụ ịghọtara ya. Then whereby na ị nwere ọjị ị nwere nzu ị nwere edo ị nwere nkwụ ọkụ you can use water to pour libation. Eji mmiri apụọ libation mana ihe ịmaghị ya ịghọtara ya maka na mmiri bụ ndụ ị ga-eji mmiri a wee pour libation. Water connects
only that it could be slower, but water connects, because so you can use water to pour your own libation. Kpọkọọ chi na mmụọ niile gị na-azụ si ya na ọgwọ mmiri na mmiri bụ ndụ ha mee ka ị nwee ndụ ịpụ datịrị ihe dị mkpa bụ na o nwere what you came iji n'aka were na-ayọ mmụọ ihe ghọtara ya na-arụ mgbe ebe anyị na-enwero nke ọbụla ị nwere ọma anaghị akwa gị ịbịa kwubi okwu wee juo ogu mee ihe a na-akpọ positive declaration upon your life. Echefuna na ihe i kwuru n'ọrụ ka mmụọ na-anọ. Ọ bụrụ na o nwere ihe iji ihe ị kwesịrị ime wee pụta n'ụtụtụ chi onye ụwa m n'ụbọchị tata bụ ụbọchị lese tata bụ ụbọchị nkwọ tata bụ ụbọchị nkwọ na-ekelekwa mụnụ na m na-achịkwanụ ka m jee na agba mụ na onye na-etu aka ha biko ya duru m jee duru nnata ihe ọjọọ dị n'ihu ka m nọ n'azụ ọ dị n'azụ ka m nọ n'ihu ọ dị n'ihu n'azụ ka m nọrọ n'etiti wepụrụ m uke mmụọ na uke mmadụ na ajọ ihe agha afụ m na m ga-ejere obodo na ị ga-anakwaziri obodo imechaa that declaration igbe declaration na iji ị ga-eje n'ụbọchị taa anọ ya agaziri gị ijewe ebe ị na-eje ijecha ebe ị na-eje batakwa n'udo ijekwukwa mmụọ si ya na ijekwara n'udo na ịbatakwara n'udo na ihe iji wee jee na ọ gaziri etu isi bụ n'obi ọgwa na ọ gasịchara etu isi bụ n'obi si ya na ọ gasịcharakwa etu isi wee bụrụ n'obi mana ị nwere olileanya na echi ga-aka mma si etu azụ mmemme ya spiritual life you will see that you will start growing maka na ihe a na-achọ bụ ka e develop that ya inner being. Ọ bụrụ na emesịa ya kaba arụ mmemme spiritual exercise. I will keep saying it. Ọ ihe a bụ ihe bụ na ezigbo onye ọdịnala niile develop ya spiritual strength. That your spiritual strength must be activated. You know what I mean? That your spiritual strength must be activated. Ịgbasi na nkịtị ọdịnala does not support indolence. You must activate that your inner being by always have time. Create time for your spiritual meditation. 5, 10, 15, 20, 30 minutes. It's not too much in a day. We just meditate. I can tell you during that your spiritual exercise, but a spiritual exercise, but I choose to call it spiritual exercise. But a silent time, silent moment, about a quiet time, or quiet moment, anything is your way. Mani hear them babo, no give you reflection. O give you a toari obi. O give you a board meeting. But let me tell you, Aquari yesterday was saying, no more any successful company. Adia nọkịta nwee ihe a na-akpọ audit. Ọ ga-enwerịrị oge company ji anọ nwee retreat nwee seminar. Ị ga na-anụ ụmụ terminology a. Ị ga na-anụ maka company conference, seminar, retreat, audit, and board meetings. Ị ga na-anụ ụmụ ihe a na any successful conglomerate. Now, etu a ka ọ dịkwu na ndụ nke mmụọ gị. You can never expect to be successful spiritually without laying the adequate foundation for you to succeed massively. When was the last time, when we board meeting with money in the house? There are spiritual forces that are the ones that will guide you. They are all have the Kegani Bunya Gucha. He question him. I want to give na spiritual more. Whether me your pastor ge, more we yellow isolu seed, more we your spiritualist, more we your dibia can never give you physical money. Abo na your pastor or your spiritualist in a sege give so seed of 50,000. Need the next year more than next month to need 100,000. He's just deceiving you. That I am not check. Yes, here or legal tender has nothing to do with n'ihe a na-eme n'ihe mmụọ. Ihe na-achịkọwala gị bụ na n'ihe niile ihe mmụọ ga-emele gị bụ ibunye gị uche and nkwukwa sị na o nwere amount of prayer o nwere amount of sacrifice ị ga-emegido na ọsọ stab yourself to death ka ị teta n'ụtụtụ budie pilo gị ka ifu ego ọtụrụ possible because this bụ ihe akpọ legal tender is for the word
of gross matter. All for this physical world. Here we hear mother created on easy trading and easy buying and selling against trade by battle. So now more this legal tender when you walk here obasara more. Ihe mmụọ ga-enye gị bụ amamihe, akọ na uche, wisdom and understanding, and how you could be able to solve people's problem. The only way for you to earn money is by providing services. By providing services. So ihe mmụọ ga-emere gị bụ ibunye gị uche etu ị ga-esi wee provide services to mankind. And whenever you are providing services to mankind, that your services could be monetized. You understand? So ihe mmụọ ga-akụwala gị bụ one, ị na-eme meditation. Efu na ị ga na-enweta innovations. Ị ga na-enweta, because for you to remain on top, you need to bring in new ideas, new innovations. Even those companies that are on top, name them, the MTN, the Globacom, the Airtel, the Coca-Cola, and rest of them. They keep advertising. You know why? They will never fold their arms like this. The hand logo on top. If they really want to remain on top, then for you to remain on top, you need to be bringing new innovations of what people want. To according to business again, I don't know. That that's your business. That's your services in a land that people. Look easy may upgrade. So what am I saying? Here na check what gave you board meeting. Yes, I use your board meeting. You got here. You get the time about spiritual exercise. Time you get week away chicken and more. Keri game and aqua grungi it is a spiritual exercise. While in a spiritual exercise, you will start with prayer. With a go for by a book with chigi that is money again. Also, well, what honey, no guy again. I had January. Nebiakwa itocha ha kpọkwuo ha ndị egere na ndị mbụ ndị anị kantana ndị na-eji olu na-eji Igbo ndị a niile wu principalities and powers maka agwado gị na spiritual power dị kada by kada gwa gị na the from elemental beings to the primordials, the highest beings, to those primordials agwara gị na Chukwu Okike bụ the divine divinity nọ na throne ya. Ọrụ ya abụrụ day to day of punish Angela, punish Nkiruka, punish Ngozi, punish Nneka, ma ọ wee punish John, Ifeanyi, ma ọ bụ Chukwuemeka. Ọ bụrụ ọrịa. Chukwu Okike nọ na his throne. Omego ndị angel ya, the forces of nature, ndị ọ bụ ọrụ ha indisciplined mmadụ whenever the person goes wrong. Onya kpatara na ị nwere ike ịfụ nwa ogbu efe Eze-Ana Ugochi tubelu ka m pụtara na social media na-akatamot anybody. Enwere m ike ime ya, you know why? Ọ bụrụ m wakpọrọ onye anwa ọrụ. However, etu ọbụla onye anwa sịrị onye bụ ọrụ, ndị kpọrọ ya ọrụ nọ na better position discipline onye anwa, no matter how long it takes. You got that? Yes, if you have matured spiritually, you don't need to start attacking people's personalities. You know why? Have the spirituality, have the forces of nature to do their jobs. So the only thing I will only advise you is to develop your spiritual mind and activate that spirit of discernment. Ka
ka i wee nwee ike malụ oji na ọcha. And remember ihe m gwara n'akwụkwọ Hosea 4:6. Hosea 4:6 says, my people are suffering because of lack of knowledge and vision. So whoever that refuses to develop that spirit of discernment might fall a victim of an amateur. Understand? Then that one, the person should blame him or herself for refusing to develop that spirit of discernment. It's not my job. So what am I saying in essence is this: pay attention, carry a spiritual guide along before venturing into any spiritual thing with anybody. Again, understand how things work in creation. Make out time from your own end for your spiritual contemplation. Because what I'm trying to do for you is for you to stand with your Poginabo. My mission in Ordinanabo can they manage to because you can do it. Money in the Wonium Basilonu. Of course, on your ground can emezi on an emezi one didn't do. On Yakamu, where Fibia can mezionu, Kiwi Kegota. Macawo de Gotaro, Madu Merike, Ijiakia, where do here goes up. Macarandi, but I tell you, Sudoja Lacharonia, Ogra Lachari, or place you. Now, all the Emali he queserema, on Yabonam de Mado, all. So, money was an email one. Manaka Nigidake, baby. Understand Igbo tradition very well. Understand it very well. I didn't make Makanden outside the country because I had it limited. Here when he came no. Then they can engage the services of third party. A Libya or spirituality hall. Madam yes, Gimwa no Nigeria. You can do some of these things yourself. You can do it. Why am I encouraging ordinary people, my brethren, our Igbo brothers and sisters, to wake up? Ihe nchọrọ ka nkụzi elu etu ị ga-esi na-develop ndụ nke mmụọ gị. Ede agwara gị na o nwere ebe ị ga-develop ndụ nke mmụọ gị. Ọ bụrụ ozi dibịa, you need the services of a dibịa ị na-agbara gị afọ every week. He develop your spiritual strength. Enwere ike abịa na-ezighị ozi after your spiritual exercise maka na agwara gị na imesịa ya spiritual exercise na ihe ị ga-eji mechi ya bụ don't just walk away. Imesịa isi chim na mmụọ niile m na ha so kere ihe unu chọrọ ka m mee. Pause a while. Man we pause the while. Two things can happen. Is either that they lahụrụ ụla wee rụọ nlọ or na ị nwere ike ịba trance inwe ihe dịka vision, or thirdly ọ na ị nwere ihe a na-akpọ intuition. That is intuition. Your intuition, that smaller voice will start talking to you, and until you develop that your intuition voice, intuition perception, that intuitively are active, or that's your more gonna guide you. See, and the more gonna guide you, more bruno or what you may have what also. But you are killing that more whenever the more advise you and you refuse to obey. Makano Yagwalo, no, may have what of course are we. So what am I saying? Actually, Modi Bobona. Koni Bobona Bidota develop where your spiritual strength. Mark a money kid or Mark and Gawagi, no more on your bona, Tika Butte, but we keep your Arabia, get a defeat to Wugi as a water. You know why? Makane as Okuna. Nambera Abuese. Yotaria, Mana, I did defeating and I told you that mother gave the nice again, that mother gave Megan, mother gave Megan. Makana,
ị mara aka nri na aka ekpe gị ekwuro ka nwoke si abụ so bido tata marụ chi gị chukwa chi gị align with ya chi gị ọ bụrụ na ibido mebe spiritual exercise ndị a I can tell you onwego ọtụtụ ndị some of my students gwara ihe a ga-eme ha bido na-aga ọfụ wute adịde ụgbọ afọ onye wuchi ha chi onye ụwa ha ji aka ha bịa gosi ha onwe ha na nlọ egwelu some people develop goro their strength wee discover their real self. So what am I saying? Nkụzi na-akụziri gị bụ ka ị develop n'onwe gị maka na I keep saying it that 70% of your spiritual work can be done by yourself. Ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a send them message na WhatsApp 0805-7837-672 ma ọ bụ na ịchọ ka anyị gbara gị afa mmiri emi send them message na WhatsApp 0805-7837-672 nderecha vidio a metụ aka na share button ka o wee balụ nwanne gị na nwanna gị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa egwuona m okwu ngọzi n'isi ụmụnne m ka ha rabụ ndị niile nọ under the influence of my voice all over the globe. May they receive blessings. May they be liberated. May there be open doors upon their lives. May there be miracle upon their lives. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile bụ Tuesday. Daalụnụ.